Karisia Ofuchukwana. Kembu unu mana izuka na-abịa abịa ka Nkechi ga-eme marriage. Kwunu chetere kwunu echefuole. So anyị ga-atọ ụtọ otu constitution anyị shete. Anyị tọọ ụtọ anyị ewere gaa ahụ chọọ ihe gbara ọkpụrịkpọ zụọrịa eru ụbọchị ahụ marakwa na ụmụ mmeri bịara. Anyị eburie kpa ya ha n'aka. Mana ọ na anyị atụghị ụtọ eru eji ahụ anyị wuo onwe anyị n'ala. Ghọtara? Biko sister Chi ke ndị ji ụgwọ. Sister. Ha dị mmadụ ise ji ụgwọ. Chinenye ka ji ụgwọ, ọkwụbeghị nke ya. Ngozi ka ji ụgwọ, ọkwụbeghị nke ya. Onye ọzọ jikwa ụgwọ wụ chiri ihe m chetara. Ana m na-ekwusi na nwere ihe na-agbata m n'obi. Sister Angelina kwụrụ ọtọ. Sister. Anụrụ m na ị mere travel gaa hụ enyi gị nwoke. Enyi nwoke kwa? Enyi nwanyị. Mba, ọ wụ onye chọrọ m sister, wụ enyi nwoke. Mba, nwoke enyi nwoke. Onye chọrọ ịlụ gị. Mana ọlụbụgo ọkwa ya. Ọ chọrọ ịlụ ma ya echiele, ọ chọrọ ịlụ ma alụ. Onwe enyi nwoke mmeghe. Nsogbu anọ. Ọkwụ ụlọ ụgwọ isi gị. Sister Kube, bet. Oge leta ha aka. Ọ ga-abịa mechi ihe niile. Gị ga n'ọkwa ya? Gị ga n'echejibide gị hie. Enwe ihe mere n'o. Enwe ihe ọbụla ajọs nga mara nke obi lọtakwana enwe ihe ọbụla nwanne m Sister asị m Sister Angelina ịkwara iko ka gị ka enwedị weti ya dịka dịcha shọ. Oke ngwachire ka m jụọ gị maka ndị mmadụ nọ nga ngwa m rephrase onye nwe sharpen agụ ọ pịrị pensụl. Sharpen akwa mba mba. Sharpen apịdo. Ele otu ji mara ihe sharpen a? Ị nwere idea sharpen ọkwa nne? Sawụdị nwatakịrị aghọtara m ebe ị ga-aga. Enweghị dị ụtọ ahụ eziokwu. Afro olugbo gị. Ọfọdụ. Sister, enweghị anything. Eruo m, anahụrụ m n'ụlọ ya n'eziokwu. Anyị rahụ n'otu bed. But enweghị. If na were m pillow. Kebishi oke eme na ya. Mmanụ n'akụkụ wall. Bụrụ ihe, if ekpachachiri m onwe m enweghị. ọcha. Onye ala ajụ. Chere. Mgbụnụ ụra ha. Gị kebishi oke ahụ. Gbam. Nọrọkwa n'ebe. Eziokwu. Gị nọrọ ebele. Sister, eziokwu. Ele onye ji gị mere dube. Enweghị. Nsị ga were mpilo ji mebishie. Gị otu m shitapụra n'akụkụ wọọlụ wuru ihe megidecha onwe m. Asụcha m ihe n'ime. Mụwa na masịrị ya wuru ihe. Asa ọtụtụ ọkwa dị n'ụka mgbede. Imejuole. Iwere ele akwamiko kpọjisi onwe gị oyi. Shinga pụọ. Iwere ele akwamiko mejisi onwe gị oyi. Mọta mere onye aka ebe m. Angelina, biko pụọrọ anyị. Mọta mere ga-agbara m aka ebe m. Chechi ọkwa iko. Ezigbote nwa mmeri. Ị ga-akwụrụ onwe gị ugwu jiklala onwe gị beshie onwe gị. Ọ bụrụ igwe bụ onye kechere ihe a tigi ebe a ọ gwara gị si ya ma ihe kpatara o ji tigi nga were mgbidi jerika abụọ machie ya. Mmiri nwe m ebe m nọ ọta ka m were ke mgbachie were ke m gachisa na sakrisi maka chọọ m akụkọ. Eresi m mere adu m gachiri gbape. Ave Maria. Ave Maria. Ave Maria. Abi dị asọ Jesu. Mere anyị ebere. Maria dị asọ. Mere anyị yọ. Aja nọ na ihe nke abụọ.
You make it like a year. I wouldn't have fun again. Onye ọgbụgbọ ndị njọ mere anyị ebere. Mmeri. Emeri. Imeriele na njọ. Merie na ashị. Merie na ụrụ. Lee na-akwụ ebe a. Sistem nkwa ihe anyị mega. Eji Chineke agwaga gị enweghị ihe anyị mega. Ụjọ si na ebe a na-ezi n'ozi. Ahụla m ozugbo gị. Akwa m kwuru ekwesị imeriele na ashị. Ga-elukwa ashị ahụ ozugbo. Mmeri. Ahụrụ m n'anya onwe ihe ime gị. A na-arịrịọ gị aka ka nga na-arịrịọ blessed sacrament aka. N'afọ gị ka onugbo. Egire nnọọ mmiri asụ egebe gị n'ime ọnụ gị loo ya weriri nsị ga-anata. Gị nọ gị eloge mmiri asụ. Mmeri. Ashem emerele gị. Sister Maggi biko, hapụ di ya ị na-ekwu. Hapụ gị gbasa gị. Nwata ka ị na-ekwu na arụ na-egbu ya mgbu na-asụ ka mma mụọ kansa ibebe a na-ekwu fuso. Makwa nrụ gị mama agwala gị nkwụshi ọnụ m. Nkwụshi ọnụ m unu emerụọla ala. Unu emerụọla ala. Asị m nkwụsị nke 21 ụmụ nwaanyị Jerusalem ebere Jizọs akwa ya asị ha unu ebewele m kama bere nwere onwe unu na ụmụ unu akwa. Ọhịa ka Jizọs hụrụ ito dị pichọ. Ọhịa o ji si bere na onwe unu ma ụmụ unu akwa. Ọ masị a day like this will come. A day ị ga-eji bankiri erijisi onwe gị oyi. Lekwe ya. Ị makwa onye ahụ ilekwere ya anya n'ihu. Ilekwere anya n'ihu otu ọha. Mara nga ọ ga-aha. Gị rapara ya n'ahụ. Lekwe unu. Legi. Amapala gị n'iwu. Amakwala nwa ụkwụ na biti ụmụ mmeri. Ikpe ụkwụ na biti ịrụrụ arụ. Mmeri shigushi. Mmeri ịrụ ọdị metọshala onwe gị. Imejisala onwe gị ohi. Chai! Were kwe onwe gị nye Chukwu. Onye na-asị ị ga-atụla ụjọ. Gbasara ihe ị ga-eri ihe ma ọ nwe ihe ị ga-eyi n'ahụ. Lekwa ụmụnnu n'igwe ma ha nwere ubi ma ọba mana Chukwu nna na-azụ ha. Enweghị ike nwụrụ anwụ n'ime ya. Because God, if you not have told them that no Tundi Mary, that because Udemba. Maggi nwam, si papa gị kpọọ gị. Ị nwere nwoke obi na aba. Ọ nwụchara gị ihe gị amasị ya. Ọ sị ya ga-alụ gị. Ahịa bụ uche. Eso? Ọ sị na ya ga-alụ gị na ihe gị masịrị ya. Okay, honey. Ụmụnna dị anyị ṅụma. Margaret is there. Ose kpọọ gị Margaret. Cherekwo. Onya. Berelu m. Lekwa ihe ọkpa n'aka. Lekwa ihe ụmụaka ibe gị na-akpa n'aka. Ewo ụta adịghara gị o. Ọ dị ka agwa ha gị onye nwụ. Ka m nyezie gị akụkọ ụwa ka ọ ha n'uju ya. Amewo Sister Maggi, President Legion of Mary, President Mary League, Senior Presidium to be precise, Chairperson Laity, ESCO member Blue Army, Financial Secretary Anthony of Padua. Ekuchablemo, Treasurer Senjute Deus. Na father didn't know
The system meeting come they hold. To mention but a few. ESCO, CBIU. ESCO. Oh, Block Ozari, come on. Congress 13. Station 9. I'm me organize. One. So phone. Hey. On me. Hey. Na nigga we here ni na. Igbo wala mobi. E garura garura. Itu da just try to get je mo kwanya nwo. Ge garicha ya wuru me ge barelo. Ge bom oku n'aka. Eh. Nam da se mejisile ha go yi. Obi dia so Jesu. Na anya ebere. Kam nukwa na adira nga. Onye ngugo oku barelo m no. Kam nukwa ya. Mpa biko. Alaka mudo kwa. Alaka hamia. Wetu obi nwa m. Wetu obi nwa m. Hey. Calm down, baby. Calm down, This is love. Calm down, my love. Calm down. Ave Maria, nem da se mejisile ha wa go yo. Hello. Babian rande. You can only pack ya pa bi for kwa bi wa here. Chire. Ka carry alamo. Bano. Nya wongu. Oruga to ngum wan. Na nya kam Jordan. Ya wo to kan wa gise eme. Ya Mary Lee. Kono o hetri nwoke ma. I am Mary Lee. Ya wongu mu wan. Iche mbama. Chire kan gwa ha. Ha ngana erie ngana ha eri udele atoto ngaga Bam. Mana ghọta m ka mere ebe. Nwa gani nti. Ede Obi as a boy now. Obi ga-emecha wo man. Gichewa nwanyi. Ya ga na goje na adobri akwụkwọ. Adobri ahịhịa. Ọ sị ga-ele eshi ọ ga-awụ. Okay. Ya wụrụ kwata. My beautiful babies. Get out here, man. Oh, baby. What's up, babies? Why can't I about babies? Because we got local. I will sisters. I will marry League. Chichi nem. Ave. Maria. Chichi Ave. Maria. Ave. Maria. Oh, Therefor, Mario. Damn it. Damn it, man. Oh, that's great, man. I am sorry. Bottom. Yeah, bottom, man. I'm sorry. Abum onye oboda, you know. Shimeshilo. Abroad comes sheep. So the weather have turned my brain. Igbo language is so uncontrollable from my mouth. But now I can try takrin. I can try takrin. Yeah, takrin. Pardon my manners, okay? Pardon my manners. I am talking to you. Ogwa kam na kwa. Nge we an gwa kam na kwa. Enwe me ke matonye bu. Is it Shilo? Yeah. Is she ne Shilo one? Yeah. Imasa akwụkwọ nsọ so. Darkness and light. Nwede mmekọrịta. Akwa ke kwere go gota. Oh, got it. Man. Chai. I got it. Ani meji chike.
anyị anaghị ejichi ike agwa onye ọbịa onye anyị na-amaghị onye ọwụ ahụ anyị mana ebe ọwụ ishi eshilo ọkwa nne aga m agwa gị ọwụ ọ maka ịdị gị ahịa nwere ike ụmụnne ndị chọrọ ịbajuga ihe ụmụ mmeri enshi na adị gị ahịa ịghọtara sorry me sorry me nukwara ka yeah good I like it awum sister Mangi official wow I'm nede o heji ga juo ya official yeah chairperson Mary League chairperson late CBIU president wow onye isi ndị ọtọ guess damn it our parish Kambunishi oh my god all stations Kanwe god damn Father Agada mama edemas na ajidemajo that's it Father Riri all sister Maggi official there you go man to mention but a few oh my god damn it I like you yeah I like it Mihakuru na afodimpa Odiokempa man afodiokempa you a good woman in a day you did the kwa damn you all right the only person onye na honga awum otu nwa n'obodo a gara obodo oyibo mụ na ndị president Mbozo anyị nọkọ anyị rikọ anyị ṅụkọ anyị takọ anyị lụkọ anyị hikọ anyị kpakọrịta ụka me yeah good yeah mụ na ndị president obodo ọzọ anyị nọkọ anyị ṅụkọ I bako, I rico, I dineko. Yeah, so I am made. I am made, big boy. I am. You made the other one. Ooh, say that again. Oh, Allah became made dong. Say that again. Say that again. Now I want to come to Ogo Braj to be comment. Oga Masigi. Na ndị mmadụ bụ mmanya bịa na be nna gị ọ ga-amasị gị na ndị mmadụ bụ mmanya bịa na be nna gị me bịa be nna m ya pardon me I like you. I like you. Oh no. Yeah. I like you. Thank you. All right. anyị na-ejisi ike ekwu nga nshi maka ọkwa nnọ na ya maybe isi shiela ọnwụ si ga-abịarịrị nga anyị ọ dịpendikwara ihe ịbịado gị ime nwa idea ihe ịbịado bi ime ngwa gị nga ụlọ anyị nọ akwana gị onye nwụ kpọmkwem can I know your father's name? Baggy? Oh, ichie mba mmalụ lekwa ụlọ anyị onwe otu agara ọja nọ nga ị ga aka ịkpa lekwa aja kega kekpa lekwa aja David lekwa n'aka nri lekwa ọja oh thank you okay aja where you chete all right ọja who is the nikompu behind you? Okay. Our sister. Oh yeah. I ain't chatting on a Mary League. Okay. See you later. See you later, okay? See you. Bye. So bad. I gotta come. I gotta come, all right? Damn it. Die. Good girl, man. Mwatamrama. Mwatamrama. I can't do
Agamabia. Oh, hey, man. Wow. Mama, man. Imrama, man. Anụrụ m kwuo anụ. Imrama, man. Anụrụ m ya na m ọdọla gị ka akwụkwọ m hụ. Ele ihe mere ngụ ugbu a? Ele ihe mere? No, kọwara m na ka emini nọfụ ihe a mere ugbu a. Ọ katara kwụ nga. Shingapọ. Eji m eme gị silima. Obi m anọdụ ebe sinima ihe m lege. Asị m kama ga-agara ruo n'ụlọ nwe ihe anyị mee ka anyị lere sinima. Onye ke? Sista Maggi. Ọ maka ebele? Enyowele m gị enyo. Mgbara gị sa gbachiri m ewere edewe gaa na sakrisi. Enyowele m gị enyowe. Ị nọ na abroad ozugbo ị nọ na abroad gị shigharịa. Mike! Gị shigharịa. Kpọọ aha mpa gị. Kpọọ village unu. Kpọọ otu esi aga ebe ahụ. Ọdụkwa otu sinima we. Ọ silima. Ọ ga-adịkwa egwu ọkwa mụ na gị. Hapụ onye iberibe bịara nga abịa nga adịchicha anụ mmiri asị. Alawa m. Enwere ihe ọzọ? Alawala m. Emechaa gị lọtawa. Ịchọkwanụ gị soro onye abroad. Lele ihe na agwara gị ihe niile ndị a megachakwanụ. Ọ sinima. Asị m ga eji m elege sinima. Ka ihe ọkwa ọzọ agwa onugo m gị several times akwụsịsị na m ịfụ m ị na-ejere onwe gị na-ejere onwe m nwere ihe jikọ mụ na gị cheka ngwa gị aghọtazi m ị na-eme since ibido yibe akwa white a mfụzi ego ụjọ na-atụ m ọ dịzị ka m na gị ọ ka matara amata atụkwa na ịma na-eyikwa akwa white o mana ịnọkatakwa ịwụsakwana ya anyị nọkwa otu anyị si anyị nọ ibo ụmụazị ga-akọrọ mmadụ mụ na gị iche na ihe a gị na Maria merie na-ezuzugharị unu ga-ekpecha anya nara anị akwụ ya lee ka m gwa gị ịmara ife dị gị mma just mee ka ị mara ozi onye nwu n'obodo a kwa ife ota m nọ kịta forget about me jibụrụ onwe gị ka njebụrụ onwe m astọpụla m n'ụzọ again ya akwụkwọ the first and the last time ngwa chika ngwa gị biko just ka anyị mee na rope mma ngwazi gị mma agha aka ntị kịta ịmara wọka ngwa cheka ngwa kwuo gị nke abịa o nwere mpa o si eshi abroad lo esile na ọ na-ekwu ihe gị o chimo ị chọrọ iji ọnụ ga-ekwusi onye isi ala bekee si ya bịara bịa ịlụ gị o dokwara m anya na ikwete kwete nwụna me pakwuna ke m asị m o shi abroad lo mgbe m ji sị ọ bịara bịa ịlụ m ihe ọ sị ọ ga-abịa n'ụlọ anyị bịa laa anyị ọ ga-abịa nga anyị bịa laa anyị Maggi anyị kwugo otu ihe were ọgwụ kpigere ewu na were egwu kpigere ọgwụ ọwa otu ihe onye si ala bekee belụ nwa m ya unu na ụwa marịla na mmanụ na na-anụkwanụ m anụ onye na-akpọ ọka azabele gị na-asọ ọbịawala ọnwa gbapụrụ ụka marriage ọnwa gbapụrụ ụka marriage oke asịbeghị ọ bịara maka marriage ekwele m Maggi ịgwa gị ọnụ ka awụ otu ihe mere na ndụ m kacha na mma ọ bụrụ na ikwete mmụọ mba malụ ga-eji ọnụ ma kwetere onwe onye o tire mmanụ aṅụ n'ọnụ ya agbụpụ ya mpa i were ekwele onwe gị iri ige n'ime blasphemy ike gụpụta onwe gị agụpụta gị dala ka ahụ onwe gị otu ị ga-arụ onwegbe akwụkwọ nsọ kwuru udo ụka ahụ ịmasị ihe ikwuru gbọọ blasphemy di nwere m etosi m ka ịbata n'ime ụlọ m ma ọla naanị okwu gị mkpụrụ obi m ga-adịrị ekwuruola m ala na-akọgo ụka nwoke ụka rụrụ arụ nna m gbaghara m isikwara m jilalo gị soro m eme njọ nwa nwoke nwa m nwaanyị Margaret o kwuola gbasara gị ọ gwakwara m na isi ka ofesi Oh yeah, space lot.
That's how we do it over there. We don't take ordinary water. And I'm mirimpo. Yeah, mirimpo man. And I couldn't say she lot. I had the car. I ishim just oshishinkati. Ishim panya. Panya? Yeah, I am a paniatic citizen. Paniatic? Yeah, that's it. That's it. This person you are seeing here, I'm a book boy. I will money brave now, Panya. The president of Panya is my boy. Oh, the president of Panya, he lived in my house. He was squatting in my house before I gave him money to contest for presidency. Yeah. When he won, he became a president. Now, I am associate president to Panya citizenship. Yes. Ka we heto n'anya. Yeah, okwesịrị eto gị n'anya. Okwesịrị eto gị n'anya. Obi atọgbole m na nwere ọdụ onye dị ka gị n'ụlọ m. Obi ruo gị ala. Oh, that's me. Ụlọ I am a big boy. What is that guy? Before your door come, if you come to Panya, every street na Panya, Edraham. Yep. Every street na Panya, Edraham. Yeah. I know. Where is that guy? Margaret. Margaret, because we are chora in Hoggy, because. Hey, Margaret, Bia, Enopa. Unye the president, the Panego. Hey, what about Young go, but I had a new line. A beast station, let me. No try, Roma, Roanoke. What's that? Oh, yeah. I'm blacker. Damn it! Black? Blacker. Oh my God! This is African food? Yeah, we're in Africa. Oh, shit. Shit. Jeez. What's that? Oha. Wow! Oha! Yes. Oh, for her. Oh, for her. Yeah. Oh, for her. Yeah. Damn it. This should be African food. Yes. Oh, yeah. I know. See, I'm not a pie. And I'm very African food. Otela. Really African food. I can eat this when it case I'm up. Yeah, man. Mania wotuni airige tupuga hapo eba gawaneba. Oh yeah, that's it. Yeah, I was eating, but so by the time I get to Pan, I have to go for surgery. How kopusha inheli on my placenta? Yes, African placenta. Then they replace her with paniatic placenta. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip.